Ndị court. N'obodo a, ndị ama na Soludo nọ n'ọrụ. Egosi m ebe ọ. Onye ka ị na-atụ n'ụzọ? Let's go. Okay. Na this place. Okay, this community. Yes, look at them, look at them. Okay, na them be this. Na them. Na them. Na them, make we go. This community. Let's go. Guy, na you dey here na. Na you dey here. They run this town. Nobody gonna dance. Ah, no dey feel this on my hand na. She Hope feel you no say she dey get smart. sense. How you go get You don chop am na. Para. You don chop am. This one na small piece. You don chop am. Hey, so bịa na toilet this community ọkwa ya onye ama na Soludo n'ọrụ ọ ya butuo unu a ga-abụ na si nwa si ntu n'iti etiti. Okay, I go delete am na. This guy na small guy na. Ah, na you get this ogbe. I swear. Who is Soludo? Na you get this ogbe. Soludo ụzọ ọkwa ya ọ ya butuo ma agwa gị sef na a na-agụ aka odo aka odo na-aba ahị ọgbọ gasị. Na you get this ogbe. Anyị ji ya. Okay, ị nwere ya. Odeshi. Okay. Nwanne, otu. Ah, iji ya. Ka ịma nke a, ịma nke ọzọ. Ma nke ọzọ. Nwanne, ka ịma nke a, ka ịma nke ọzọ. They go gentle.